I want to tell you, there is no problem that not have solution. But this video is not for the weak. Please try to listen to the end so that you will learn something that will going to help you. O nwere ihe ndị be anyị na-akpọ ọgbara ma chi ekwene onye ụta atana. Every year ị na-agba mbọ, but you can't give account ka gị na ije si were eje. Akụ fecha fecha adala awọ. No leave, no transfer. Please, this video is for you. On second note, ịbụ nwa agbọghọ, ịmarụ mma, ị nwere ezigbo agwa, mana onweghị nwoke na-ajụ ịkpọbarụ ma ireberụ. Onweghị nwoke na-asị ka ọ bịa fụ ndị be unu, mana ịdị mma ịyị ọyị, mana ịdịghị mma ịnụ anụ. This video is for you. Ọ bụrụ na ị na-azụ afịa, ebe ị na-azụ afịa, business na-azụ ọfụma, a na-ele afịa, mana ịbata na shop gị nwa, ọ bụ ọchịchị, onweghị onye ga-ajụ one ka ị na-ere, ma ọ bụ ụfọdụ kwee gị ọnụ ha si na shop gị mee gịnị gbafu. Nwanne m, there is an error. Nke dị ka ibe ya na ịnọ mba obodo oyibo, ịnọgo obodo oyibo ọtụtụ nnukwu afọ, mana onweghị ihe ị nwere ike inyewe akant imepụtawuwere na be unu. Den nọ mba obodo oyibo, ịnọ ya ebe ahụ, onweghị ka isi echiche echiche etu iji esi wee mee gịnị. Ị ga-agba mbọ ka ị nwee ike ịza afa nna. This video is for you. Na ihe ị ga-emere m, ma ọ bụ na ijene n'ụlọ ekpere dị iche iche, ijene na be dibịa dị iche iche, mana onweghị ife na-aga aga, ịrụgo ọrụ nke mmụọ dị iche iche, mana onweghị ihe na-aga aga na ndụ gị nwa, ihe niile kpọchie. Nwanne m, gee ntị ọfụma, maka na m abịago ka m gwa gị ihe ị ga-eme ka o nwee ike ịdị mma. Nke mbụ, jee chọbara m aka ibe, chọta m ogwe aka ibe, maka na aka ibe onweghị onye mma ka chi si were kwọrọ mmiri mee gị tinye n'ime aka ibe. Nke ịbụa, jee chọbara m honey, original honey, nke emis. Nke ịtọ, jee chọbara m nnu, salt or sea salt. Nke ise, jee chọbara m ose ọjị maọbụ ose ọla, dịka ndị be unu si akpọ ya. Nke isii, chọrọ m pidgin. Jee chọbara m nwa pidgin eyibeghị akwa. Anyị na-akpọ ihe anyị chọrọ ime iji wee gbanwere isi onwe. Ị nwere ike ịkpọ ya were, ị nwere ike ịkpọ ya spiritual sanctification, anything ị nwere ike ịkpọ ya n'aka onwe gị. Ị na-ajụrụ gị maọbụ ijụgoro m onwe gị, kedu ihe kpatara a na-eji eyuzukarị pidgin na olden days? Ndị ụka na-eyuzukarị pidgin n'oge agba ochie. Ijugorogo ajụjụ dị iche iche. Mgbe ị wetara m ihe ndị a niile ngosiri, ije mee gịnị? Ije kutere m mmiri, gbanyere nya na bowel na baf. Ime gịnị? Iweta ose ọla, weta mkpụrụ ose ọla na anọ, ewunyere nya ebe ahụ, kwubiere m okwu na mkpụrụ ose ọla ahụ. Ihe ọbụla bụ ya intention, kwubiere nye. Iwetara m aka ibe, na onweghị onye nọ n'ụwa maka Chukwu okike si were kwọrọ mmiri aka ibe kwọkọọ n'elu. Ihe ọma ọbụla esiziri n'ụwa mmụọ nke na-abịara gị n'ụwa mmadụ, ihe ọbụla si na ikpọsa ma ịma nle, ikwue ya intention, kpee ile ọma. Ime gịnị? Ịkụwa aka ibe ha, ịghara ya mmiri ya, ịmanta aka ibe ha, ị ga-atụfu ya atụfu. Nke ọzọ bụ iwetara m mmanụ aṅụ, kwubie ya intention, wunye ya. Iwetara m nnu, kwubie ya intention, wunyere ya. Nke ikpetemazụ bụ that pidgin. Iweta that pidgin before ịgbanye ọbara that pidgin n'ime mmiri ahụ, fere nye n'isi gị, were ya gbanwere onwe isi gị, ugboro ịnọ. Iwere gbanwere onwe gị n'isi gị, ihe ọbụla ga-ebute ọnwụ ike, ihe ọbụla ga-ebute ebe ọ dasị na-aga
ịga ebe ahụ ite ebe ahụ then ikwucha ya intention ime gịnị igbuo nda pidgin were ọbara ya wunye n'ime mmiri ahụ then chịkọtazie ihe niile ahụ kpebizie ire ọma na mmiri ahụ gazi na-achazi ọbara ọbara ime gịnị iwere eme gịnị saa isi gị iwe ya saa isi gị ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị ịsa isi gị iwe ya sachicha isi gị nwanne m ohene kunye ga-agbaba mbọ ọkwọ this 3 months fọnụ before end of this 2024 abịa na njedebe you have a testimony to testify. Ihe bụ onye rụ ụka ọfụ n'anya onye ju ogwu onwuara udo. Cheta na m gwara gị na dibịa agwọka bụ na chi asị na ihe ga-eme ọ na-abụ dibịa gwụọ ọla ebe na ọ na-asọ nsọ chi mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ ka dibịa ji aka ibe ya ọnụrụ karịa ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Biko share this message tụsa ihe onyonyo ka ndị be anyị fụ ya ma tinye n'uchu. Ụmụnne m asị m na ọ bụrụ na ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Igbo bụ Igbo. Ndewo.